nke onye chiri na zere. Ana m afọ ọtụtụ ndị mmadụ ha na-agbakeri ala, ụfọdụ a na-ajụ kedu ihe mere na ihe ọjọọ na-aka eme karịa ezigbo ihe. The secret bụ na the code bụ na ị mara onwe gị, maka na mgbe ị mara onwe gị ife ọma, ị ga na-afụ ife ọma, and ihe ọjọọ ajụ emerụ ga-egosi gị na ife ọjọọ adịghị alas. Mana mgbe ife ọma merụ, ife ọma na-aka ịta aka na ọ bụ ya mere ihe ọjọọ iwe na-aka eme ọsịsọ maka nkwenye nke ikwenyere. Otu anyị isi wee kwenye ya, ka isi wee chụọ ya, ka o si wee mekwarụ gị. Mana mgbe ị kwenyere n'onwe gị, ife ọma ga-emerụ gị, ọ ga-emerụ gị last ya. Ka ị ghara na-agbagwozi onwe gị anya. Anyị ma nji wee na-akụzi ka wee na-akụzi unu ka gị nwa kwenye n'onwe gị, ka ị wee fụ uru dị na mmadụ ịghọta onwe ya, mmadụ ikwenye n'onwe ya. Ịnọkọtakwa ijukwa onwe ka ife merụ ajọ ife na-aka spread karịa ezigbo ife. Otu a ka ọ dị nọ ihe ọjọọ na-aka eme karịa ezigbo ihe, maka nkwenye ikwe, maka ebe ịtụkwasịrị nchegbube na otu ihe ndị ọcha wetara unu, andọ maka na nga onwe gị mere ya ala o kọntrolu gị. Aka ji gwa gị na ihe mara n'ụwa o nwere ihe ọ ga-eme gị, na ife ọrịa na-eme na ndụ gị bụ ife ịma. Ije na ịmụ asụsụ ndị ọzọ, ọ ihe ọjọọ ka ị ga-ebu ụzọ mụta ọsịsọ. Onwe ndị chọrọ ịmụ asụsụ ha, ị ga-ebu ụzọ mụta asụsụ ọjọọ ha bifo ịmụta ezigbo asụsụ ha, ka esi akpara mmadụ, ka esi akpọ iyi, ka esi akpọ ekwu okwu arụrụ ala, ka ị ga na-amụta ọsịsọ. Ịpụtakwa na-ajụ onwe gị kedu ihe mere na ife ọjọọ iwe na-aka eme karịa ezigbo ihe. Ebe chanel your soul, your spirit, mmụọ gị, ife a ka ị na-eme attract, maka na ọnọdụ ibunyere ajọ mmụọ ibunyere oche na ndụ gị mụrụ o ji wee duo na. Maka mgbe ibunyere ezigbo mmụọ bụ chi gị, ya guardian angel oche, ife ọma a na-abịarụ gị, ife ọma ga-abịarụ gị n'ụta aka. Ma mgbe ifunye ajọ mmụọ oche, ihe ọjọọ na-abịarụ gị bụ ife ọjọọ ka ị ga na-afụ, maka ebe ị kwenyere. Iwere ntụkwasị obi gị tụkwasị n'ebe nwoke, ebe mmadụ nkịtị nọ, onye na-anara ihe iche, ịma kwenye edisive wute ihe ederede, ihe edechakwa anyị kwesịrị ichegburu echiche. Isi after Lord na ndị ọzọ na-respect ka ngị respect ya. Adị m ekwenye ihe na onye a kwenyere. Ọ saịn mmụọ nọ gị n'ime. Adị m enwere onye anya ụfụ na ife na-agara ya ọfụma. Ọ saịn na mmụọ nọ gị n'ime na-arụ ọrụ. Adị m enwere onye anya ụfụ na oge omoto ma ọ gwuru na ife na-agara ya. Ọ saịn na ezigbo mmụọ nọ gị n'ime. Ma mgbe ọbụla i bidoro nna na ihe na-agara onye a ka nje mee ka nchọ ka ọ ga-esi wegara m ọsịsọ, na-echeghị oge mmụọ gị, na-ekwenyere na o nwere onyinye iji wee bịa ụwa, ọ mmụọ ọjọọ gị binyere oche n'ime gị, ọ na-achị gị. Ezigbo mmụọ ejezie na-akụ na-ekiri gị maka na ị chọrọ ime onwe gị. Iwere okwu nke ọzọ ijee na arụsị, were okwu nke ọzọ jee n'ụka na-akpọ Jizọs na-epost nke ndị mmadụ na-afụ anya. Mana ya dark side, ị na-arụ ala na-egbusisi ndị mmadụ, aka niile awụrụ ọbara. Ịpụta iwere Jizọs maka na ị mana Jizọs adịghị ike, ị na-akụ ma fly ka ndị mmadụ wee sị na igbo ezigbo mmadụ, mana ị na-arụ ala, ị nọkwa n'ime, ị na-achọ ka ife ọma merụ gị.
ifuzi onye ihe na-agala ọfụma ị na-enwere ya anya ụfụ aka na onye na-aghara ogide arụ saịdị m ngwa ọ ga-ịba ama ugwu wesụ na mgbaghara adụghọ n'ụwa mmụọ maka ọnwụ na ikwenye na mgbaghara adụghọ n'ụwa mmụọ ịfụ na ịma na-emezi ife ọjọọ ịkwụwa aka gị ọtọ maka ife ọ na-ime ya ata afọ ya ka ị mara na mgbaghara adụghọ n'ụwa mmụọ onye mere na onye ọbụla nọ n'ụwa mmụọ onye ọbụla nwere lankị n'ụwa mmụọ ị nwere ike iri sobe ime ife ọbụla ịtagide afọ ya ya ata afọ ya ka ife ndị dibịa na-eme na ha bụ ọka aka na-anya isi onwere ihe ha chi ọ bụ na ngwụ ndị dibịa onye ndị ahụ na-anụcha afọ ha ndị ụchụ ma ndị famili ma ndị sọnfrens jeru jegwa ha ka ebutuo mma ka emechi ife nna akụziri unu mana ha afụghị ihe ha mere onwe ha ifu aka na-eme ọnụ ọ bụrụ okwu niile ka ha na-ekwu okwu mana m ga-afụ mmiri ha ama n'ọkwa mmiri and mmiri ahụ ezokwana m gbaa mbọ na nkụzi m bụ ka ịghọta onwe gị na-esonyere m na ihe m ga-akụziri m buru ibu na-esonyere m na ọ maka na mma gị tinye nkụzi m n'ọrụ ka ịghọta onwe gị ka ife ọma a mebere gị ka ikwenye na onwe gị ka ife anya gị fụrụ ghara idupụ gị ụzọ ka ife ntị gị na ụda gị dupụ gị ụzọ na-ajụ ife na ịfụ na ndị ọzọ na-eme asị gị gote ihe a n'ilu akwụkwọ na ịgbara ya n'aka na ọ ga-eme ihe a ịfụ ndị ọzọ sị ya na ndị ọzọ na-egokwana ọ na-aga onye uje gwacha ọgwụ sị gị nna na ọ gwachakwara ọgwụ na ihe nwa na ihe a o mechakwara ihe a na ihe a gakwara ya esi ka ije mee nke gị maka na ị nụ na onye a mere ichefuo na mmadụ niile abụrụ ofu ghọta onwe gị ka ị maa na onye ọbụla anyị niile dị iche iche and otu anyị na-esi wee dị iche iche ka ife ọma anyị niile si wee dị iche iche ka ọrụ niile anyị ga-arụ n'ụwa si wee dị iche iche ka nghọta anyị ka ife niile anyị ga-arụ si wee dị iche iche otu aka chi anyị niile si wee dịkwa iche iche mgbe ị ghọtara ihe a kpere n'onwe kwenyere n'onwe gị marakwa na oji mụtara ọcha ka ị ghara ị na-achasị ndị ọcha ike ghọta onwe gị tinye nkụzi m n'ọrụ na-esonyere m na-akwakwa ndị ọyị gị na-echi ya na-ara gị maka ị na-ege ihe m na-ekwu ide echi ya ide ara gị n'oyibo maka ife ịnọ ka ị na-eche ka ịma nke ga-eme ị ga-afefe ndị ọ na-eme na ndụ gị maka ịchọrọ inye onwe gị aka gba mbọ tinye nkụzi m n'ọrụ o wetara gị na mma